Onye ụwa enweghị ọmalụ onye amụmara dịle na na-amụrịa ya na nkịta ọfịa bụ nwanne anụ ufe bụ udene ka ọ na-azapụ mana aja ara nwa nkenu ụzọ afịa igwu udene n'ọbụkwọ ntụ ịda mba gị na-agachi azụ ọganihu arọ maka onye nkolopu obi onye igarabada bụ onye ruru abụ ezuleru ememe arụrụ arụ ebe nchukwa oji ọnụ egbu ọjị saa abachara ekwu ọ gafere ọdụdụ oke ọ bụrụ Madam Lon, Una welcome. Yeah, welcome to Dabara Hotel. Ebona Moto. This place, as you don't enter this hotel, Banyego, and where they board they gacha. Anybody will enter Anambra State, or enter Newi, or you enter Oka, or enter anywhere in Igbo land, and get you want to a place where Oga we baiga get Dabara. This is the place. New hotel, everything new. We get all kinds of room. We get dealers, we get executive, and we get premium. Premium. Oh, premium. Inside our hotel, we get 24 hours light. We get boutique. We get supermarket. We get bush bar. We get executive bar. We get poolside. Then final we get club. Ebo ga ba balote gi ga bichara mmadụ weelu. Ndị hotel ga ekpo na club maka chukwu ha dogo ofu. Ihe niile nwedi ihe na-aga adata fọ na hotel a. Kamgbe mbara anụmanga atatala m ego. Tata promotion. And otu ibara na gị dakpo club. Ụmụ okorobịa ewure ego hotel taji oge na ya ihe ejiri gba ya Dabara. Thank you. No. Oh, actually, I've heard so much about this. Oh yes. Is that what you can say? Yes, I him cooking. I work with a wife. No, please. I can just say what I can hear. I'm with a wife. Free of charge. Free Wi-Fi. Free Wi-Fi. Yeah, need your internet. Yeah, it's again a phone go. Free. You got pick it. Wow. Welcome. Come put it up.
Thank you.